Sure. Kụrụ mmadụ ndị ala erika nwee nke si dị mma. Shit. Ọrụ na eze ekene m unu. Morning, eze King. Ekene ara ga-agba ndị ara nwaanyị Asaba ka ime n'alụ m. Enwere m few things to discuss today. Just few things. Achọrọ m ka anyị na-anya that na I don't know why network ji na nwanne man fell my network this morning. What the fuck is wrong here? I don't understand. Must I leave all my doors open? My windows are open, so why is it? Oh shit. Uncle Prince, Uncle Ekeneme, use family ibu, wee kụzielu ndị mmadụ ife. Ọlụ Kenechi. O nwere ife chọọ na n'iru. Ife chere nwoke n'iru erika. So my message today ga-agala ụmụ nwoke. My message ga-agala ụmụ nwoke. And to some ladies, ndị may understand. I want some ladies standing today as a man in their father's house. I don't know, my voice might be quite clear to you. Let me drag this phone closer so you can hear me well. Is the volume okay? All right, nobody's complaining. Since you can hear very well, thank you, Nzakida. Okay, now to any guy listening to me, it's obviously clear to you that there are some ladies who doubles as ladies and men. Those ones who are up and doing, who have stood in the gap. Who are family gabia or born at the breadwinner, born that's in that family. She renovated their family house, even went as far as buying a car to their father. She bought a car for her father and tried to establish the siblings. Afugomie Noah Ebome, a lady na Bamboka Woke. Right. After one woman, Onyobodan, I knew this lady in the 90s. She has a restaurant in Lagos. So many people sina kokia. So such people, I nafufa like men. I don't know if you are getting me. I wish to close my eyes, but I don't. Okay, so let me continue. Now, these ladies, I know, if I'm with a Victor, so I nafufa like okay. Some women no very differ now fight to make sure that I establish their husbands. So people like that can join in this conversation. But all the other ones, this message is not really for you. But we get into your former cause someday, somewhere, somehow, you might find yourself in a position that this message not get a great help to you. In our water, when you look at men, okay, this message in here today is coming deep down from my heart, and I'm saying it as it is. Most of you know me for being blunt, so I'm going to pass this message to men. Those things that you get face in your future, and those things be female gay man. Ige ligodun katomo ganya ni ige memya, which means ni nyem no 3 square meal, e ma na be square, on a broad square. You can afford your meal. Chukubatale
ịgbagide mbọ ka nwoke gote motosaịkụl, gbagide mbọ gote moto, ịgbagide mbọ lụta ụlọ both home and abroad, ịgbagide mbọ ịnụọ nwaanyị. Onye ọbụla na-afụ asodogwu. A ward of enemies every day of your life, in a battle enemies, those ones who wants to bring you down, especially in the business circle. You are doing everything possible, and at the same time you are seeking contracts here and there, fighting the battles before you. It's not about making that money, it's all about keeping the money. That's what counts. So before you can stand as a man, you have looked back and you have seen all that you have accomplished in life. These are the things that gives you that strong mind to come out and say, do you know who you're talking to? Do you actually know who I am? Because you have seen all your accomplishments. You begin to see yourself as a man. What the fuck? That was not like this now. Obama was all block you. What the fuck, man? Okay. If I drop your call, you know, I'm going to pay you don't go well. Stop this nonsense. So, but of all these things now, I want one thing, Chaloginiru. Another thing, we feel so many actors. They're going to offer. So many men. I was talking to somebody yesterday, somebody who is somehow close to me. He was narrating the story of a man, and it touched me so much. Obona, ịkpasi ego niile ya abamezi ife niile ebe a ga-anọ malụ ma really enwelu Chidimma bụ ma ịnụọ nwaanyị. Back, you guys standing the test of time. That's why in the West, you know, some ladies, they are not really women. They should be men, but nature just made them to become women. They are women in their bodies, but deep down, they are men inside. So many men at the end of the day, if I drag a down, why? I watched Ibu. Malona problem this man bụ na vehicles. Nene Emeka Ike na-eme film. From the day Emeka Ike nwere problem na bie, Emeka Ike has never returned to Emeka Ike that we know. Watch him. Ọ pụtara kịta ka ọzọ elections, right? Mana ị na-enwoke anyị ị ga-ama na this is not that man. Under the space of how many years? How many people can I lose? That's why it's like getting married to the wrong people. That's the only thing that will bring you to your early grave. I na Jesse today Ganwa without asking thoroughly, but I will not allow you to fall into that kind of problem. I must warn you, because to forewarn is to be forearmed. That's where you should really be careful, because it's your life. Some men crash their cars on the highways. You know why? They are not in their right senses. They are on fire. Things were happening that you don't know. We were wondering, why are these actors dying? What is actually wrong with them? A fire find a face in their house. Imagine, they are not on a location from time to time. At the end of the day, they don't want to go home. They ended up in the hotel. Somebody na ajugini ka onye aji ego niile o nweta wee mee. You wouldn't understand. The expectation of these women actually in total control.
That's why na mgbe ọbụla itinyelu divorce ebe anya fadebo what they can get. So they are not actually coming into this marriage because they want to build themselves. No, they are always looking for a way out, easy way out, shortcut. I bet you in the nearest future, 10 years from now, I got for more of divorce. I am telling you, sure, I made this video some time ago. It was Yagana. I na-enelu ndị ọcha anya, and if I want to the cock again, the chicken has come home to roost. I na-enelu anya, and it's really working. A host Ronaldo refused to marry a girl more than Channel marry her. Ozikita gonna consider it Kianoya. The 2 hour that girl no. Nyana see Ronaldo no problem, but a mama. The reason why so many men go to many bars in the night, come and see men, rich men, they are hanging out. Some people now are because they are in abroad. They are just alone. On 6 months or nothing, on 1 year or nothing. Once their wife will join off their problems, these people are the urban life, urban nature develop. They get a problem. The way they will destabilize you because they want to be in control. They don't want to be controlled. Most of them don't want to be under you. They want to be there. So it get a serious problem. People will not be getting married anymore. I am telling you. Go to Lagos State now. Go to Lagos State. Egwa ụmụnwaanyị na-ebe ahụ ọ na-efu na divorcees karịa ndị ka nọ na marriage. Ọ bụrụ ile. Ndị na-anọrọzi na marriage the more than ndị nọ na marriage. Ndị na-anọ self na-agbapụta every day. A na-apụta. Ọ ife ahụ ndị ọcha na-akụziri anyị. You marry today, tomorrow you divorce. You see? Anota echi agbapụta because they cannot bend down. So where is this problem coming from? If a farmer online, if a fan those life fashion no about the best life. That's why the whole polity now everywhere Juweli is nearly all. A man has no reason whatsoever to get married. Onye jomu why na man in South Africa or in why? Fengwali abo. Na ma choro area because na fa wa bro wife material. Na ndi obodo ahụ ada na mama oyi nwanya. Mama ịma na ife anyị na-akpụ ya bụ nwunye anyị due to no akwụkwọ eji nwee ma akwụkwọ. Mama ya sef anọrọ na di. Ife fa na-enwe ebe oyi nwoke na oyi nwanyị. And most Europe sef ijekwa ife fa na-enwe ebe oyi nwoke na oyi nwanyị. Nwanyị dị 55 years, dị 60 years, 65 years. Ogosigo oyi ya nwoke. Ya na ya bikwe n'ụlọ mana fa anọrọ di na nwunye fa bili onwe fa as partners. As lovers, ụbọchị isi wabana onye obula abịa shift o. That's why na fa na last now. I check ya na Nigeria time ụmụ nwoke ji anwụkarị. Ị ga-afụzi ya life expectancy na Nigeria bụ 47. Ọkwa from 55 ka o ji drop to 47. Every day ọ na drop. Ndị mmadụ na-anwụ steady. Jee na mortuaries na ka iwere anya gị wee go isi ọwụwa dị na ya dị too much cases ya na-ekpe everyday bụ ife anụ and the very moment nwoke ahụ watch ya asịrị ya na-akụ n'isi those women go and watch they are comfortable na ịnwụrụ anwụ because na ha feel na ọ gị na block ụzọ ndị nke nụrụ anụ ọ nwe oge mbata Nigeria mee nene ndị be anyị
maka ihe ọnụ ga-ekwu because of ife ndị mmadụ ga-ekwu many men wee na-ata afụfụ. If a man of 40 years ebe a ị na-ajụ what is really happening. Na ndị nwa si abroad bata ebe a ifu ndị gị na afa bụ age mates etu ị ga-esi fụfa ị na-awọnda gịnị na-eme. Some ime like look at Fabia because ị na-elfe anya fadị nkịlịka n'anya anyị ma na-asị na nkịlịka mmadụ dị nkịlịka okwu ma ị mara reason onye a ji wee you never made that time to find out what is actually happening. Ọkwa ị na-aga age grade meeting ị ga age grade meeting because na abịalụ meeting they will try ka fa yiri ezigbo akwa pụta that day but ị na-enye anya n'iru ifu na shrink go ifu white beards all over na nke a bụrụ nature na nke a bụ afụfụ. Jụọ onwe gị kedu afụfụ ndị a na-ata, kedu afụfụ ndị a na-ata. Afụfụ ife ịkpata ife anyị n'ọnụ ọ bụrụ ya. Growing up, I learned a lot because I saw a lot. A woman pressure the man. This man, even good the man will BP. Ụgwọ ndị ụgwọ bịagide nwoke. He gave up. Elugo oge onye ọbụla ga-ajụ onwe ya ajụjụ. Ihe a na-achọrọ nwaanyị bụ nwa. Enwe private chef now, people who can cook for you. Enwere ndị ga-esiri gị nri wuju ya na fridge. Ịbata agụọ gị were nri rie ka life gị too ogologo. Yes. Echere sụ akwa echiri akwa gị wee na mechie jee gba ije na ọkụ adịrọ esa akwa gị ka nna gbago. If you want to get married now, go back to history. That girl gịnị ya na-eme I love you. Don't let it end there. Go further, make your research and listen. They will tell you along the line that these people bụ enemies ndị na-achọrọ ka onwe onye si na this family n'ọdụ. Enemies ijekwa jụọ ese ebe asị gị enemies. Ijụọ ese ebe asị gị enemies. Ajụjụ ị ga-ajụ onwe gị why ha ji nwee enemies too much. Onye abụ enemy. Kedu ihe ị na-eme onye ọbụla ji wee bụrụ your enemy? I remember the time m mere video wee sị gị na to marry a girl bụ na ọsọ mamụ ya azụrụ ya, a girl tolu no a single mother azụrụ ya bụ a high risk. And I will still say it again. Adị m ekwu okwu onye papi anwụrụ anwụ mgbe ọ dị n'ụmụazị. Papa gị ngodo mgbe dị n'ụmụazị enwere other family members. Ụmụnne mpaga anwụsịgara. A sị na ebe a na-adụ nwa nwere nne ka nke na-enwere nne na-amali ife. A single lady zụọ nwa iwekunye ka ị ga nụọ that girl. Ị ga-anụ emeka love 2 years ma ọ bụ na oge elu 2 years. Efu na onye enwere karakta. Efu na onye a bụ a useless person. Ka nna gwa gị na-eweli ahụ na-edetu. They will never make a good wife. Whether anything like a wife material there. In any number, any wife material there. Any girl tolu under a single mother. The girl, ama, ifebo, a father, a man, a husband, he on a former boyfriend. Ebe a na-eje ata shawama, ebe a ga-eteki oje gwuo mmiri, ebe a ga-eje na-ebi frivolities, onye ga-ebi aje club, onye na-enwere problem ọfụ ya ka ọ na flaunt alịa na ndị ochie. Because na the very moment ị nụbatara ya from a flaunt ala, stop where from a flaunt ike, stop where from ịda alara ụla na social media, unu enwe problem immediately.
The next thing on the Bible, or the mother. The mother na or the go to busy na social media. They on a high risk. High risk. The next thing we do akegesi we na abatalogo. We do akegesi we na abatalogo. Makuru ga na problem. Before you know it, she will quickly slip away from you. Just Diana the ex. Because fanchani ine onwere nke na-ekwe delete number old boyfriend ya. Ọ na-adịsị na their phones. Mmadụ na-ajụ kedu ife tinye advice, kedu ife ọ ga-eme. Nwaanyị ọ na-anụ jede afa ex-boyfriend ya as Mrs. Chioma. Owebu na ya na the guy bakata nkata. The guy anugokwa nwaanyị o, nọrọ with nwunye. This girl anụọna di, nọrọ with die. Mana ọ na-akpa solo the guy nkata. Ọ jụọ ya about nwunye, the guy sị ya na ọ dị mma. Ọ na-ajụ ya nyanwa na nwunye ya ka onye love most. The guy sị ya na ya love fa abụọ. Ọ sị agwazina ya. No ya kwesịrị ịbụ nwunye ya. This I regret not marrying. Ebe ya na-akọgheri di ya. So the guy eventually oge nwunye ya larụla o welite that phone ka ọ debe fụzie Mrs. Chioma wee na ya na the conversation wee bụ nọ ex-boyfriend ka ya na ya na-akali ụdịfa na-akali this kind of ife a na-akali. I want you to touch me. When you come back, you come and touch me. The guy said, I can't wait to imago ụdịfa ahụ. The guy wee fear ife a na-agwazi the guy bụ ya gbaalụ na ebe ọ bụ na the guy anatabeghị anata na emebeghị the thing eme this that. These girls amarọ ife bụ na ya anụọna di. They don't know. They don't know what marriage is. For that, they will never stay married. And the worst thing that will happen to you is trying to make them to stay in the marriage. Trying to make them stay, BP Gebu, trying to make them stay, you will cut your life short. They are no good. As long as any of that orientation. Mama, the busy. Now flaunt to Mama, the busy, the good after she doesn't care about anybody. So if Mama have a chance self or the husband, have to go Mama nata dimwe. Na emeku na rush up go do no problem. No worry. Or if I can give working a big gacha, he survive nowhere. The man is a very strong man. Oga mama is of Oga mama this thing Maggie at your early age. Listen in why when you were 30 years. If you go my message in Jase, Mayfa and Oge. Jakota si or you want you go one money balo selisia, wine in the book. O come money Medianoge. On your bag bar is selisi. You guys survive from here. Opiago when you are in your 50s, Opiago that time, you will not survive it. Many men able to the larger if I go over the course of their ratio. At some point you don't see them. Can you alone the film and Amalogat, not John Ibu can Nabagana? Some of these men, I know man on a set back in those days. I know man on a set. Can we look him Ike Malogat? O whatever na infant Jesus na Saba. Oga my infant Jesus emepebe too ordinary. I went a shoot there one night. So Jim Ike bu script n'aka. Ogochakwa odebe. Oge director call or shot. Action. Jim Ike made mistake.
Jim Ike nna na-eme court na-emekatakwa ebidokwa court emegidekwa court ebutekwe dị akwụkwọ. So by then the guy adịgo worked up. Oge DOP ise nna ka ihe na-emezi na this that o nwere ka o si wee kwuo okwu out of anger. Jim Ike wee rọchi anya nwanyị aka n'obi ghọdị ya n'akwa ọ sị gịnị ịmago. So ozugbo mere datị na o realize ya onwe ya ọ hapụ ya n'ike mana by then anyị arọchigo Jim Ike. Mụnwa bụ the closest person to him na that set mgbe a ọ mapụ ilo nsori ozugbo. Jim Ike apụwa n'ilo n'abalị ka ihe a na-eme ihe a na-agwa gị na-eme ebe 10 o'clock in the night. He doesn't care about the danger ahead. Ọ na-ahead na-agbada na the street and mgbada that street bụ na mmiri. I followed him. Anyị apụta na-akpụ ya Jim Ike wee kwụsị. Ebe a ka ọ nọ wee gwa m sị m that na o wee oge ahụ ka afa moto anụwa ọ dị ka Cadillac, ọ dị ka either Cadillac or o nwere moto ogo for his uncle. Driver wee bu moto a wee marie moto a. So ozugbo ọ zasịrị kọl ahụ ọ bụ ozi ya nọ. Oge ahụ ghọtara nwaanyị o ji eme mistake niile ọ na-eme and action niile ọ na-ete mana ọ na-ama Jim Ike onye ahụ bụ etota mmadụ mana o nwere ike ịmara ya ọfụma. Ọzụ na eji ya gbagotebego wee na-ekwu ya ọ na-eme na fim mgbe anyị na-eme na afọ ala ọ ihe ọ bụ karantị ya ka efere ya. So nke a mụbịa ada na-aka amụ ya da then director na onwe ya na-abịazi apụtazie ọlasị oke nye adịghị oke na ọdịghị oke. For the rest of that night o nwere ihe Jim Ike chuturu n'abalị ahụ. A strike ya set because of it. Now ife njiwe were ama alụghị atụ. One single act from your family can destroy you, destroy your whole career. Ọ bụ na ị nwere family problem come and make ụmụnna no nke si in your household like your direct wife who was supposed to watch your back. You no problem n'aka ya, your career endigo. Inwe problem n'aka ya, inwe 55% chance ọ bụ na ebe driver na ị ga-enwe accident nwụọ. Inwe problem n'aka ya ị na-alụ na mine ị ga-anwụ n'ime ebe a. Ọnwụ na-egbu many people go from their household go below. These people, if you don't know how you can handle them, oh yeah, but I didn't know if I do no more than. I mean that video, some of you didn't take it serious. That's why they had no many wives before. Yes, ask your father. They didn't marry them only because they needed children. No. After all, 2 can produce 20 children. And now they produce 18. 20 alone. 15. My grandmother was 13. The other, my step grandma, more 11. So 2 alone can give you 20. But yet, how were multiple? But do you know that of all these wives, they never stay with any of them? Joaja said you should ask your father. They never share their room with them. The more they share a room with them, that acquaintance, okay, only butesi finish. They want to know what makes you powerful. They want to know what makes you think. Then they will start hitting it, fighting that thing, make it okay, it is strong. That case you see when the strongest man, one day record in the Bible, if they were too far down, but why? If they were too good down, but why? If you remove them from your path, they can last longer. But in a challenge, how can you remove them from your path?
Are you gonna say you won't get married? Ị ga-emekwa ya because na ndị ọzọ na-eme. Ị ga-eme na ndị ọzọ na-eme. But some people will tell you they are not ready for that. Ndị niile anyị fụ na-eme film, most of ihe niile anyị fụ na-eme film, or their wives be responsible for ọnwụ ndị ahụ. Ọ bụ na m anọrọ di a. Ọ bụrụ na ị nọ di a, ọ dị na the industry emebigo. You don't scatter now, AI ya were go ọnọdụ. Onwezi nke a agwụgo. But at the prime then, ndị anụnwa mụ na Obiekwe for example, mụ na ahụ ịma mgbe a na-eme film, mụ na bụrụ ihe ọ na-aṅụ bunye ịṅụọ ya ọ nọkụ ọgụ out, ị ga-enweta nwa onwe gị. Gịnị kpatara na o ji adrown usoro? Some of these people, onwe mara onwe ife a na-akpọ Dutch courage. Kemgbe ihe bụ Dutch courage? Courage ya bụ na ịchọrọ ime fenesi ka ị ṅụọ mmanya, ka mmanya adịghị na ka ị wee nwee ike wee ati ya mee nke a. Ọ mmanya a ka ha ṅụbaziri otipịa ha. Many of them mesia film, they don't go back to their houses. Ị nụ na obi na Lagos ma na obi na Abuja, ma family ya nọ na Asaba, ma na family ya nọ na Ọnịcha, ma na family ya nọ na Lagos, o jee biri nwa ebe sọrọ ya. Coming to stay with them nke ha agwụna. Coming to stay with them nke ha agwụna. And some of them amara where their problem is coming from. The architect of their problem go from their mother. The architect of their problem see from their mother. A bad mother can never raise a good daughter. So when you are tracing the problem of your wife, trace it to the mother. Go and check her mother out. Take this word anywhere. That's why you say na eche mo etu nwunye gị ga-adị ma ọ kaba nka na gị na-ene mama ya ka ife etu ọ ga-adị. Ajọ nne omego many people ewa. I'm telling you. A man ga-aka nwa obi si mama ya abịazina na bie. Nọ na bie ebe a cause ya problem. Yotago nya nọrọ n'ihe ọbụla ọ chọrọ na ọ ga na-enye. Ọ ya nụzie na ọ chụpụrụ mama ya mana nne nwunye ya na-abịa ka ị bụrụ ajọ mmadụ. A man ga-asị yes. Ka ya bụrụ ajọ mmadụ n'onwe ya ka ọ na-azụ. Mana again aya ekwe si mama ya, I don't want to see you again here. You are causing problem for me. Mama ya abatazia na influence ya. Bad influencer. Up and down everywhere. So ị ga-aba na fire as a young man if you do not take time. If you overlook so many things, do not overlook this part. It defines you. It defines you. For you to stand strong tomorrow as a man, building with a peaceful home. A man, a weak case in the a man, born on a chaotic family, a chaotic home. A home and like cat and rat. A home never was not about steady. Oga onwe ife ị ga-emenwu achieve. You can't, because you can never think straight. You can never think straight. That's why ị ga-eji pụọ n'ụlọ ihe ọzọ a ga-ekwu bụ na onye ahụ nwere accident. Onye afọ kịta. He's not thinking well. And the more ị na-eche all these things, the more your BP na-arise. Customers enwe ike inye gị BP. Mba. Your BP ga-ebido n'ụlọ. Ke customer bụ na na-eri ahịa. Na ọ lecha ngwa ahịa ụka akụkọ. Ọ ga-enyere ya chance ka ọ lecha wee ka akụkọ.
o kwesịrị a na-elepụta na-enye gị ego ya bụzie na nke a ka ọ kwụfọsị ighetago BP nke ahụ adịghị abụkarị problem ma ọ na-ejire zụọ ahịa na-agarọ gịnị adọ nọ ndị iji ụgwọ a na-akpọ gị nke a dịwana gị iche onye ahụ fụ na ngwa ahịa ahụ dị adọ ịghọtago ọ fụ na ngwa ahịa dị nọ na okpere ọlịle kesi ya dị iche mana o nwere bruises a na-ada afụ anya which is coming from home. They are comfortable to hear na nwụọna like her frame hold their husband up till dia n'ime. Some di ha nọ na nga they couldn't go there to see their husbands. They want you annihilated. They are better off than never. Half as their opponent, as onye na challenge ya, as onye stand in their way. Ọmụ na nwoke nwụọ nwanyị gịnị ọzọ na nwụọ no problem. In water, it will get where everything about you, nike, in Aju, what is happening? So careful, they do work is when on daily basis. BP. That kind of when I say, you are one in there, one, the local guy of mom. Don't allow BP to get to you. When they be doing a stress. Na stress go they be do. Before you know it, mobile mental stress. And in a mental stress, you need face challenges you know ahead of you. Before you know it, only came push you up now. One name test. Check your BP. Only call on 140. You know. Only on 150. You check your sugar level. If you not arise. Mana na sugar na agbago kedu ihe ị ga-eme ka ị wee conquer stress ga because so many men body na heat a bottle ngụba mmanya ịṅụbazie mmanya na-aṅụ mmanya o nwe onye mụ ife ị na-agabiga except mgbe ị nọkọtaziri na ọ na-akarịzi ka agha asị ọ karịa gị tie mkpu ị nọkọta ebe ka nwoke na-eti ifu na onye a na-achị na onye apụba gị apụba na onye a na-apụ apụ little wonder bụ na ịbịa Naijiria ifu na onye ọbụla mgbe nna gwa gị na onye ọbụla na-ayị ala ebe ede aghọta nwa obere ihe onye ọbụla na-ebupụ gị iwe n'ahụ ịghọta nwaanyị ị na-anya na n'ilo ị na-ajụ ka ihe polisi ji esi ọnwụ like this polisi ga-eji nwayọ gwa gị okwu ọ bụrụ okwu na ụka unu esebeba ọmụ onye bụ bifo nke ị na-abịa na otibe pa if you move shoot the tire ofu kwuru ya yesterday mụ kedu ihe mbụ na boot nsị ya na o nwere ihe mbụ na boot ọ sị m nwaanyị o ji wee na boot m dị ana nsị ya nọ spring dị n'iru na o ji wee dị ana na ọ sị m jee paakị ebe kpọọ nke nọ n'iru si ya saachị ya moto ihe o kụziri tawa ahụ ọ sị mgbaya fire tires this that ihe ngwurugodo aka na fire nsị nke nwoke a doo nwanne m aka na fire ka mpaakị ọfụma mpaakị ya wa na-ekirigodo dị ọwa na-ekiri ya mmatuo jebe nye kpọpere ya but onwe ya ọfụ asị m ojidizi na mgbọrọ ya jee gosi ya ọsị na mụchita akwụkwọ nsị akịrịbe nna ya biko na ọgbọ ma onye mbụ gbọọrọ ya afa maka ọ dị counter terrorism gbọọrọ ya afa ovu onye ọsị m oke nsị akwa ncha niile nọ na group akwa mpi akwa ncha niile nọ dị ya ọsị m na m weta akwụkwọ moto nwere akwụkwọ nye ya onenenene ojidesigodo akwụkwọ m ike sị m nye ya driver license nwere nye ya ọ na-ede ọjọọ ebe ka m bi nsị ana ịba na ihe nsị anọ na-eje ihe ya nsị anọ na South Africa na ọsịrị ewu mamoso na ya ndị amara afe nsị ana na gịnị ka a na-ekwu ofufe na ọsị m chọọ na-eme ka ndị ọrụ ike o ji ede na-adịghị nsị anwanne na narị asịsị achịcha ya ka ndị mama gbarata m 1000 ọsị ngawa ochighata sị ya ka ngara m na-echighata azụ na ngawa ọ na-achị ihe na onye na-achị
na mana nke izizi o ihe na-ese ịbabago mba na so ihe niile abụrụ frustration dị n'obodo a. Many people efuru ugwu egbe ahụ the image na station ahụ ka nwunye ha na-achọta ha na station bịa kọọ ha ọnụ dị ya. Many things na-eme. I tell you, ọ ya abịa ebe a kọọ ya ọnụ gwa ya na ọ debe ego nri ewepụ nọ na a na-amụ nwa. I will tell you na 80% ụmụ nwoke can never dare si na a na-alụ nwaanyị. They will not dare. Onwe onye ọ laikiri ọ na-emela ọhịa unu. Ife anyị agbaghị ebe ahụ mark ya okwu egwu niile m gwara 2015 na 2016 ọkwa ya na-eme today. Ife nji wee gwaghị ya bụ nọ life a na-ebi ebe ni mana ọ na-olube ebe a na olubegokwa kịta. That thing na-akwado ịbịa in the next 10 years bụ ihe bugo culture in so many countries. Ọ bụrụgo culture inene UK onwe onye nwunye ya na-awa ọwa isi ugbo na-abụ oti akwụkwọ divorce onye ọbụla agbake ọnọrọ onwe ya onwe ọyị nwaanyị fa na-ayịrị ọyịfa. O nwere program a na-eme na America oge a cheaters. Ị na-anya ma a na-eme cheaters ahụ ịya anụ is my wife no my boyfriend. My boyfriend is cheating on me. My boyfriend is cheating on me. Yotago owe gị iwe nọ nke a ka ya na ya na izi jụọ ya nwaanyị ọ gwaghị na ihe mere na ihe mere na onye a ka ọ chọziri na ada anụrụ ya ọgụ ijire mkpa ya nwa ejire mkpa ya. So otu anyị nọ kịta anyị ka na-ebi ekenyik life. Anyị ka na-ebi analog life. Ụbọchị atụgharịtabago 10 years from now. 10 years from now dịka nsikwa ụnụ n'ụlọ ụka na nwa obere oge na ị ga na-afụzi ndị mmadụ cheki ya ndị jere ụka nya they will still tell you na ụka eju ozi eju ka ọ na-adị before. Many people decide na ha na-anọ n'ụlọ mbọsị ụka ha na-ejezi ụka. So chi na-efu efu na a na-enwe decline in attendance. Etu a ka ọ dị in marriage na ị ga na-afụ kịta na a ga na-enwe decline in marriage because na ha adịgo discouraged. Check ya no some men who see abroad bata na. Some men who see abroad bata or you want ka ha na-enwe. Or you want. Onye low 68. 65 68 or 12 one. Nwaanyị mụchagolo ihe ọ ya amụ ikekwe ọ ya divorce. Ịghọtago nyanya ya ebiri. Ọ ka amarago na for a few years obodo anyị. Ịghọtago mana ọ bụ ma ulu na ọghọm dị na ya anyị adịrọzi patient enough. We cannot tolerate because of ihe anyị na-agabiga. Imagine my friend MC wedding this guy that year no spend the ego ka anyị equivalent sisọ hall bụ ihe riri decoration DJ ebe niile as at that time ga-eri ya 20 million naira. How many years ago? Ọ bụ na ọkata 50 million. Mana marriage elu 2 years. Marriage ya no survive 2 years. Anya the girl ka nọ na ex-boyfriend ya. So many of them are still like that. Check ya in the last 5 years. Adịm ekwu ndị bi ebi na Nigeria. In the last 5 years, guys niile na abroad nụrụ nwaanyị. How many can in their marriage today? Oh, since 2022 or since 2023, how many men nụrụ nwaanyị can in their marriage now? How many? Kind of anụ guys na akpọ m na phone steady. They tell me stories. Ndị a on the rampage. Amaghị have submission. Respect zero. Ha na-afụ gị as their counterpart.
Otherwise, if I say now sorry now, sorry. But it goes beyond that. So Malambalo, that what will bring you down, your business partner cannot bring you down, or enough to bring you down. But if you can't get you to down, no, about emotions within no, I get move emotionally, because you don't want neighbors to hear your voice, because you want to be a good father to your children. So you are expected to swallow every nonsense happening on. You are not expected to open your mouth and cough them out. You can about everything, every day of your life. You get to that point when you fall sick. You get to that point when you have an accident. You will buy him an accident bone by spinal cord. And we're confined to wheelchair. Back a 1 year young or where la heri. The society I follow wine in Nigeria go amuta abacho. Nigeria muta you are ru Nigeria ka anenia extra. I will never advise you not to get married, but know who you are getting married to. Any girl up again here 3 years, 2 years, don't get involved. Guinea guy minimum of 2 years, maximum of 5 years. Kera pese ne marry off man. Okay, buy na you want 5 years, 7 years. And if you don't have primary school, you buy the oil. And my bag pure. And if you don't have primary school, you buy the oil. Yeah, but I don't carry bar, I carry age. If I have you will gain on a JS2. Oh, yeah, on a SS1. Gini ana emechi gra kunye ma ogbe mgbe no na SS3 nyawazi no onwe ya ọ dị ogo na SS1 ma kwa no JS3 gini ana afụchalu school niile mana gini ana adị na mma uwe ogbe ma community go ma ana afia ma ka o si eme no mgbe anyị jibiri zuwe na-eme ife social media na nwere ihe ome ya ka o ji choko because na social media draw o mezi obodo anyị mee awala iri abụzi akpọrọ ya global village, especially ala Igbo be anyị agbakwa everywhere. Ị nwere ike ịfụ onye at any moment with phone gịnị ya ga-akpanwu ife niile ọ na-akpa na phone bụ otu awụ na-eji ọ ga-abụ angel nya ga-akpọ gị n'otu nya ga-ajụ gị ilie na nri nya ya ọwụ na baby I'm sorry this that ka abụgodo social media ị mara onye a mbọsị ọbụla ị nụtara ya o wee bido gosibe ego ndị mmadụ ọgụ sọrị aha ga-abụ n'ọka sie nri wahala sụọ akwa wahala ficha ụlọ wahala ihe ọbụla bụ ihe a na-eme nsogbu jee ebe dị ona ihe nke ọ ya eje ọsịsọ bụ nke ahụ a ga-ekecha pụọ n'ama ka afịa ebe ọ ga-eje front onwe ya big weddings big occasions ebe ahụ ka ọ ga-apụta ka ụwa fịa no a fine girl as onye marụ mma ha baa ya isi ọ na-efecha na ya nwunye onye nke nwazi na onwe gị ire protect ife inwe ebe ọbụla ị na obi elu ọganị asị na nga ekopụrụ onye nga eko ụwa ba kwa omi fesi yi na obi ama elu gị anyị ifesi ebe a ọ na-eme datin isi gị niile brain gị niile adịghị ebe ọ nọ iluzube focus. O nwezie ka o si ije dị anya iwekpọ ya na phone. What is this? Ka ihe na-eme from the pick your offense esebego okwu for the fact in nso that very moment o zuru ya ime anything solia some guys in ebe na fa na nwunye fa ada akpa nkata since 1 year 2 years na maka chika nna bago nwere ndị mle travel since 2 years na fa na nwunye fa ada ekwu 2 whole years
ụfọdụ 3 years, ụfọdụ anọdụ na Nigeria end ya the marriage. Ịjụzi the girl sị gị na mba nọ n'ọzụkwa ebe ahụ. O nwere girl meet na group. O nwere group anyị nọ mgbe ka WhatsApp group bido chọfụ. The girl amaka. By then anụbeghị nwaanyị. Anyị na-akpa nkata ka mmalụ ma ọ ga-adaba. I was planning to come to Nigeria. Ozugbo m batara ka anyị fụsịa ndị ọzọ nna anụ bụ n'ọnụ na deeti m gwara ya bata na mma abata na onye a beziri n'ụbịa. So ị na-afụ somebody else mgbe ahụ nsị a anyị finishie the conversation ọ dịbazie 2 years later up go no because I work everything about ya na my memory. Or 3 years later mfụkwazi onye nwa na another mood chat anya. After can chat ya ọ na-agwazi m na na the marriage. What is happening? The marriage elu ọdụ 2 years. Akụkọ ọkọrọ kọ ihe ọkọrọ ọkọgonu nsị ahụ n'udo because I was wondering even from beginning how you can make a good wife. Appearance then etu o si eme because na o si ọ nọkwa awe. So nwa aja kọchịkọchị ego dị ya n'aka ogorokwa moto oge ahụ ọ na-efe iluzi na ịghọtago samago m na onye anụnwa agaghị anọ. Ndị a na-enwe more than 5, 6, 7, 10 men ha na-akpa nkata with at the same time. Ha cast go their net. Some of these girls I dey go now, they don't have any job, but every blessed day I decide I get 500,000. Okay, I will tell you how they make their money. Ọkpọ gị na phone. Ọ jegosi gị na kitchen ya na nwere anything a ga-eri dị n'ụlọ. Kọbakọcha na ọ chọrọ ije afịa ga-ebiko ịgbanyere ya 100,000 or 150 or 200 depends on your capacity. Ịgbanyere ya 200 ọkpọ onye nke a ọgwụ ya na-arụ adịrị ọ gasasị isi ya dina n'elu bed. Ịmara onye nke wetara ego nri na agwara ya na-arụ adịrọ, so ife onye a na-efesi bụ na nri adịrọ n'ụlọ. Akpọ onye nke a agwụ ya na-arụ adịrị ya ya pụta bụ ilo si nso otu ọkwa mgbe iji gbata ya n'uche ka o ji wee mebe onwe ya dina gbanyụ ọkụ ya ọsị ọgbanye nke bili dina n'elu bed gba ọgwụ gwagodat na ezigbo arụ adịrị ya na ya chijefu dọkịta bebi gị tiele ego ịgba 200 o ji ego ole n'ụtụtụ a 400 10 akụbekwa 10 ụtụtụ akụbe. Ọkpọ nke nọ na Germany ọgwụ ya bebikwa ya gwara ya na ya nwaanyị na-emezi vario baby shower taa this that nye ya adị onaje ya chọrọ ka ya jee ebe agụrụ ka ya jee n'owe ịgba transfer ndị gba 200 ndị gbara 300 ọsọ ego ego Bond Street welite aka 7 ya tinyezie nke ya metọ efo na mgbe ọ ga-ejikpọ mmadụ ise o ji 1 million naira. Ọ na bụ onye na-ebi ụdị ndụ a ka ị na-abịa ka ị nụọ ịnụrụ ya ka ike ejie ya so that ego ya na-abịazi ọ ga na-ebizi life ọ chọrọ ide if not the difficult. That's why gịnị ya nọrọ n'ụlọ mgbe ọbụla aka ya dị na phone ọ na-ataị and she's expecting you as the husband not to ask kedu onye gịnị ya na-aba ya kedu ihe na-eme all the time. Ịjụọ dị ajụjụ problem ga-ebido from there and ọ mago na ebido the problem na nwere ike demand for that phone ọ ga-lock that phone off way or wipe aside the whole chat ọbachikwe ya na wata nwaanyị ọbụla kpọrọ osi gị na-arụ adịghị ya ma ọ gị mee nke a mee nke a mee nke agba ya nkịtị ọ bụrụ ọsọ ka ọ gwara ya na 20 people otu a mmadụ na-eje na mmiri chee isi ugbo naba ọkwepụta nke ma na iwelụ nke ma anụ iwelụta azụ dị na ya ekasịkwa idebesikwa ndị ọzọ etu a kaba si eme. So nwaanyị nke ị ga-asị hai ọgbachite nkịtị isi ya hai no respond bụ na ọ bụ ụzọ jee nenesi ahụ uwe ego ma
irugo egbura mmadụ 500,000 ma ya agbanwu 500 ya agbanwu 300 ọ bụrụ na ya agbanwu 300 once you no go respond to you. Bitches, these are the people you get married to and expect them to be loyal and be a wife material. It's not done. Most of them cannot cook up a good meal. I am telling you, they are good in cooking indomie, pasta, fryer, this, continental, wow. They are no good. So back and give them a challenge, not in the business arena. You can maneuver your way in business arena, but when it comes to what makes you a man from your household, a challenge, you don't know who you are getting entangled with. Some of them, that's where your end is. You can never think well. You can never think right. They can destabilize you. How can make you make mistake? And that mistake in radically, oh yeah, but I'm on a director on the Katanga go home. You say in national saki go. No, young one will get obo an elderly man. Oh man, something is bothering you. Still go. Will you come but up see where are you? Not your level. You just get down on a bar. Or open up, tell me what is happening. Is it your wife? And I wonder, he's watching your market as a vibrant man. All of a sudden, in his year today, oh my God, oh, any problem, oh, all your workers didn't even employ, except money brought a good boss. Even a good boss, each of them, a character. You listen to them, you are watching them, focus on discharging their duties. All of a sudden, I didn't want decline. Nisi onya, you know watch onya. If you know something about the onya, when boge if you know bro, no na rather on my way, more even you na, no na problem as in a beer. Your wife can set you up. You know why? On what of conscience. On what of conscience. Kekos will lose conscience, yeah. Onye kwesị igwu ya okwu anọrọ dị ya egwu okwu. Ịmọbụrụ edo mmadụ ọdụ na afọ ofu na. Yes, now some of your friends will not tell you some certain things because they are trying to avoid if ọbụla ga-eme ka ha lose their friendship with you. So they always want to be in your good book. So they will always protect kama ọ ga-asị gị nwanne taa na ịfọ up. I go lie for you. If I go up, you get out. But I will tell you to some mothers can't even open their mouth and go out because don't I told you that or say okay, then side is in India, then side is India. Yeah, on the mother-in-law they use iPhone. Eh? Adị nwaanyị goli adị iPhone. Nwaanyị ahụ na-amachagharị na ya na-use iPhone. Obi akwa ọ na-amagasị bụ adị nwaanyị goli ya. So ọnụzie echi na adị nwaanyị goli na ọ na-adị ka ekikibego adị nwaanyị na enemies ya this that. A na-agwa gị na ndụ adaghị nwaanyị na-ebi, na ndụ ọ na-ebi. Onye agbanwe okwu mana o nwere nne ga-agba ọ bụrụ ọdụdị ya na ntị dọbata ya kpochibido ụzọ gwa ya na ọmụmụ you must listen to me. Ịghọtago ọ na-agwa gị ya ọchọ ọma ga-ezigbo ụlọ. Enwere some ladies here they will tell you that their mother na-egbu even though na ba nọ na di mmafa na-abakwute anụ ụlọ nwa ya ezigbo aka ntị before the husband ọ dị di ya na-asị ya biko mama ọ na-asị ya stay out of this, stay out of it biko ọ na-efu wee bụrụ ya mee on a fuba. And well, some women who no nonsense women. I'm going to need we are kiss webota. No, Nazro. A bed kiss you motor dear man. Digging abago. A nice eye. A man no work about the Lord of your life. A man no work about your prestige. Piano is back and table.
Okay, before I confirm again, I'm where no, Mamma, dear. How about you in a many wig? How about you in a brand and allergy will be there, will take Madame. Da! New year, or more go on yourself, more wagana, or teacher, or my child here, go brother, another. Next time, all the you can use Otipe small until you correct yourself. That woman then this is no sign of wickedness. She's trying to correct you because this is not the girl or send into marriage. Any nonsense somebody will backfire. It gets back to her. Back there now, if I know no wrong ways. If you are no Ajonne, the kind of one and was a guitar. Oh, one can face responsibility. This is very wide. She doesn't want that nonsense. That's why she has to go extreme. Go make sure no bring you back to the person. She wants you to be a good wife. She wants you to be a good mother to your children. She doesn't want you to be a social media mother. So if you spare the rod, you spoil the child. At the end of the day, nisi nwoke ahụ ka ọ ga-agba n'isi that man. The man nwere ike ọchọ ka ọ bụrụ na video na-eme, but at the end of the day, nyanwa ga-ata afụfịa. Because staying with such a woman will bring you to your end in a quick, like a flash. Ị na-ele onwe gị anya, ị na-agbatu. Before you know it, it's in a mad poor. A bread drunkard. The people are now saying, but what happened to this man? Now I'm up at this man before. At least this man were 4 cars. One car were 4 decks in Nawada. One car were one car. On a fube. One car they tip you every day. Go to clubs now. If we ever mad guys will do now know some money. One can look rara than Keda and Maya stage. Jack, if we have a problem, yes, enough from his house. And such women in their hand, if you have a blossom. The suffering of that man are there reflecting over to show you that no of one will inflict this pain on this person. The man are now about to, young one now rise. Who can now about to? I'm any chance. I went to visit someone, a girl, back in those days. The girl that should come to their house. We got na that their house. Can naga, onye bu motorcycle, Daylin. Onwe motorcycle and about Daylin. The ladies machine. The guy walo the Daylin bulu, the younger sister that girl, bully and aqua. So when the girl can on a n'iru befa ode wete bench I don't know na bankata anyị nọkwa ebe ahụ mmadụ abịa mamu ya apụta nke na the woman ya na the man anọrọ n'ilo na bankata na anọkatazi n'ozi ka mmadụ kwara ụkwara udoma ya na ife abụ ụkwara si from a mature adult. Where do the girl? Onye nọ na befe asị where's we all called? So mo afugo na ọchọ ịgwa anything say okay no problem ka ekwe for. The man akwakọ ụkwala again. That was to show me na enwere okay no maka ife ndị ajọ obo adụm achọ embarrassment na mụ chọta nwaanyị the next thing na mmadụ abịa jụọ m wọta owogo nke jụrụ nyawo ndị ala akwa na adụm achọ. You see, I don't want embarrassment. The guy said, no, why again? Can be so uncomfortable. I said, no, relax, yan. No, I'm going to say, I'm back. I'm going to was anything. I won't need. Whoever said, well, my cousin, seen aside, yeah, Matana cousin of mine. What's here? Nah. When name, but knew that day. When they go on, yeah, see, man. Isi ala njekwa befa no o se no papa the girl na ko kwala nsi imi no say yes no papa the girl na the man ada apụta ilo
never honor from morning till night, day in, day out, week, month, years. No, that but give him mercy. No, mama, the girl, the demand condition. No, the very even na this so njana. Ona mafu ako nsi ana na mama de blue motorcycle blue one the girl po. Na mamu ya na Africa mo onye bukwe biakwa osim na etu aka esi abia na apụ. Etu aka esi abia na apụ. So that woman choloka nwoke akwo from the way kama no chi iji aka egwe. Odebe the man na odi ndu onwo ka mma. If I na go Lagos, if I no kill you, I render you useless. Oh God, come on. If I'm not going to get in the 90s, from 1994, January 1999, 2000, all the come on, Nanibo. So those women of that generation, their kids, you don't know what kind of children Kafarisi. Even in Afafo, they are still living it. So such people will never have regards for you because Famaro Ifebo father figure in their life. Somebody to caution them. Why is it late? What happened? No more in Ajofia. Soft life. No regard for you. A woman that doesn't have regard for her husband can never raise a girl. You name that girl anya come regard for a man. So upon not such a girl, do not even expect 10% of respect for you from her. It's not possible. Nobody can give what he doesn't have. Can discipline mama anya there? Mama anya go kahama na their father be useless. So if a father they go kumu awa na manya canon, ebe goes from the mother. They can never respect you and want regard for you. Otoro under a father will keep caution ya. That's why they can talk at their father anyhow. If they can talk at their father, who are you then? They can talk at you as well. You might end up in the hands of such a woman. That's why you must open your eyes. I say move for that I see from a distant relation, not from that village. Please make your findings. I met a girl. I don't care. Some of you watched my engagement online. I engaged a girl in Lagos. I engaged her. Immediately for that girl, I like Igomia. I was desperate because I needed to get married. And for the girl, like Yana Bankata, na bang no fuma, or make a malo no Anambra State. Ya onyo gidi, West Chuku Dalo, Tamu Onyo gidi. You want to go? Makonyo Okija. I want to Okija and the Ubo Gidi goes. So now I want to Ogidi in a way. I have many engagements. If I'm not back kita neme 2019, some years ago, I engaged a girl, Bulunobi, na me whatever wine. Well, call. All my friend Onyo Gidi, we are now set to go near my engagement video here. What's okay now? When the name is able to the men inquiries. As only go and inquiries. Go and inquire for me. Okay, but the girl say, your family. The girl have to go and actually inquiries. What's in the abro quasi Onyo Gidi? Manaya dungi dulugu gato adannem afogi imepono bisi adannem ni Onyo Gidi. Kiri chokangwa zi adannem na kiri chokangwa my family. Wasimu na ifeme na mwea Onyo Gidi. Tonoge mwea na mpia WhatsApp
na mmafa akpafa wee nata ngosi ya na-ebozi n'ụmasị. Even from that time m ji nata ma mụ na-ekwesịghị ịgwa gị na-ekwe ebe isi pụta na ebe nna gị. Anyị akwụsị ya wee sị ya oke ịbụzi onye ebe. Ọ sị na ọ bụ onye ugbo. Ọ sị na ọ bụ onye ugbo. Nsị ya you don't mean it na ọnwa egbo ka atụrụ aka. Ebe m bi na South Africa, my friend bụ ugbo. Wee kpọọ eburugo m kọl a na-egbu oge kpọọ ya ọzọ. Nsị ya nekwa na-ene. Ọ sị m isi weta adreesị nwe ihe ọ na-eme ka o jebe. Wee kpọkwa onye ọ bụ mụ na ya wee sị ya nne ị ga-enyezi m adreesị na mmanụ ka o si yetego. Ọ sị m ka oge nche ịnata. Nsị ya na ọbụba nnata ya nyegoro m adreesị. Abụ m chee nụ nwaanyị mma mmazi kwa m dibe kaadị na mma eti na adreesị gị na dịka. Ọ sị na ya gwa na ya bụ onye ugbo. Nsị ya ebe na ugbo sị m ugbo mmiri. Nsị ya good ngwa ya ma afa your family na ndị a niile ọjọọ m gịnị ka m ji eme. Nsị nwoke na-achọ ịnụ nwaanyị anyị ka na-eme ọya eche m ọ bụ marriage ka anyị na-ekwu okwu ya ọ na m ama amazi ebe m na-eje ịnụ nwaanyị. Ị na-asị m ya nna ya dịrị agịdịkwu ya dịgara asị na ya bụ ezigbo onye ugbo. n'ala abụ abụ mkpọkpọ igbo kesị ya na-ewe n'igwe na onye nwansị na ọ bụ ozigbo onye ugbo. Efuzi ama oge ahụ efu oge ahụ. Meanwhile ebe na agaghị na-alụ ọrụ mmadụ ji ha agwaghị ya sị ya na onowu a aya anọghị. So mchọ ka m defy ya datin gwajubazi ya nne ngwagwazi emezi okwu ebe onye ebe anyị dara agịkwara ya for long wee sị na ya bụ onye ukwuru. Ya bụ onye ukwuru wee sị na fugo ka Chukwu si alụ ọrụ na onye my mother tọrọ nwa ya nwoke na-anụ nwaanyị n'ukwuru. Morocco nwa mmadụ ka nwanne Morocco ka my cousin na-anụ nwa ya iyete wee kpọba my cousin wee sị ya nna ahụ kee maka nwunye gị na ọ dị mma. Nsị na anyị eje ka nsogbu jee gọọ ebe ije je gọọ gọdị ya na mma agọkwụzi ka ọ sị mgbe mmiri nsị gọsịarịa ọgbọ nwunye ya na fon. Ewee m kọwalụ dị lady wesị ya n'ọkwa n'ukwuru bụ unu osisi weta afa village weta afa ebe a mkpọkwazi onye nke m si ya nne n'ọka inye anyị adreesị ihe nwa akwọrọ sef ndị azụrụ dị afa a na n'ode wee sị onwe ndị na-eti asị ọkantị ji ọgọdụgbo nke ahụ ọkantị wee jee nụọ spirit ihe nna eche anata na m na-anya so na-ata na spirit ihe nna eche bụ ana m ata na spirit wee gbaba na batrum nọ na batrum kpọọ dị gị na fon ya akpọ ya na vidio ihe nna asa m mdadi ama nzachapụ every atom of aja ka nsachasị ahụ spirit niile ahụ ihe nsara m mdadi kama atụmụ m akwụkwọ dande ị ga-ewesị m nke ihe na-eme ilusi na nsị ihe na-eme bụ na m adị ọzọ interested na m ada anụzi ọsị nke kwere emeziri nga ya wesị ya iruo na agọ maka ebe a ka m mere engage na sotel ka m mere engage na sotel hotel nsị ọ bụrụ na iruo na mama j bus stop ụnụ m ndị bi aga ụnụ ga-ama ebe nne kanal adị ebe ahụ esiji ebe na Zion chọọchị kọministri nsị ya biko iruo ebe a tụere m ya ring ifu ring ngoro very expensive si iru ebe a tụere m dị ring ebe a tụfuo na ma ajọzi etu a ka o si ya ndị na oge izizi ọ sị m na papi ya na mamụ ya ebi ọzi na ha divorce go
mama ya wee kpọrọ ha wee nata ogiri etu akosikwa m ya. Now from there ka m nọ malụ, as long as you nweghọ a father figure in your life, you will never behave normal. Ọ bụ na nwa na-anọ n'papi ya nso, ọ ga-anọ na-anụ n'akụkọ na-esi n'ọnụ mpi ya pụta mbọsị nwa ya nwoke nụrụ di ife dị ona ifo how your father si a hope na one day na ọ ga-abụ nke ya. And ọ bụ na itoro with love of your father, ị ga-alike ka imechapụ mpa gị ifere. Ozugbo nwoke dị ona abịara, ịmalụgo nọ ihe a dream of every girl, ịnụta a good man. Ọ na-abịa ka mmụọ onowo chukwu oge iji wee na-eme ifene. Ịmahụ the value of ihe nọ n'iru. Your marriage is not your fault. Mama ga-anọ na marriage, so nwee ka ịmara ihe a na-ekwu. Ịmahụ value of a man. No, today never marry. Check how many years ago he had. 2019. He had 2026. Yeah? 7 years now. 7 years now. So any lady ọbụla papi anwụrụ mgbe ọ dị small, case ya dị iche maka ị na-anya ị ga-afụ na nwanne papi ya na na-adịkwa active in their life. Mana nke ene ha anala ana. Mama ya hụkwa ha wee na, as a divorcee cannot go back to her own father's house with these children. Mba, maka ọ ma na ọ jee back to her father's house, ọ ga na-enwe constant issue with ndị na-anọ. They wouldn't want you to stay. Now ụmụ gị a ga na-afịa as send them back to their father's house. They shouldn't come here and start giving us discomfort. Fana abefa, go back to your father's house. Oh, okay, so the woman, if you go udulu ụmụ ya gaa somewhere, rent room or either no be na Lagos or anywhere, ma ọ bụrụ n'Owerri, Asaba, anywhere, as a single mother. Ojebezi ọrụ ọmara itu ụmụazị asị. You send them to school, but you are not there. Oh, a father ya ka ya atụ ụjọ. Father can even pay them an impromptu visit or just dakapụta n'ike ịma nọ na-abịa. Iwe si mpa gị na-ejebe pati na-eje pati ka ị agba mpa so ya ka ị na-eme na school a oge disgrace you. He can withdraw you from that school. Ị nata n'ụlọ bịa nọrọ ụgba gị na-egochana ifelu education bye bye ka itonite echi ka ị were anya ofe ihe mere onwe gị. O nwere ihe fada ji bụrụ fada. Oge niile anyị na-eto mpa anyị na-ewepụta time tie anyị ezigbo ife kụọ anyị ife. O nwere ndị bụ nọ 11 anyasị ka mpa gị eji wee bịa. Mgbe ahụ ihe atịrị ọsị gị banye n'ụlọ ka anyị nụ ihe gịnị ka ọ mere ya ka ị wee bata ịbata time eji anakpu ụra 10 o'clock 9 o'clock ọ na-anakpucha n'ụra. Ọ wetazi aka ebe 11 ọkpọte ọgbọchigo ụzọ ji eweta ịtarị nke nwa ma ebe ọ ịtarị dị ndị ewere aka gị fata nke gị. Onye ọbụla nwere nke ya akpụrụ ekwe. Ọ ga-awagide gị ya n'abalị ọwacha gị ya ọwaba gị agbacha echi ịkọrekt ya onwe gị. Enwekwa ike ilukwe na skuul echikwe ticha awabakwago nke ya ọmakwaghị awa ahụ n'abalị ọwabaghị nke akọ na mgbe ụfọdụ mmadụ agbapụzi ịgbapụ n'ụlọ ịgba n'ikwu nne gị. Ịgba n'ikwu nne gị ahụ ọkwa nne mmadụ ahụ ga-edurukwe gị dunata bịa yọọ mpa gị arapụkwa gị ịnọkwa n'ụlọ ya mabakwa ihe ga-eme ma ọ naba. So by and by you nwee discipline by force. Ị ga-enwe ya mpa ga-ewee nụ na mmadụ kwuru okwu isochabalị ọnụ onye na-azụ ụdị a ị ga-anụ ụdị a. So ọ ga-eji n'oge temu oru maka echi n'afịa dị at stake. He doesn't want you to go and rubbish his name tomorrow. O nwere nwoke chọrọ okecha gị dị echi natakwu ya gị na-anọrọ n'ụlọ. Ịbụ a bad example. So a na-try ka ebe ya avoid. That's why before jebe ka ị danye asọ onye na-ababere jụọ ajụjụ ọfụma. Onwe nke ọbụla amamụ ya zụrụ nene ya ọfụma. Mamụ ya ahụ zụrụ ya nụ nene dị lady ọfụma. N'aka mamụ ya ka ị ga-eji mmalụ ụdị nwa ọzọ.
enwe nwaanyị ga-abụ ọbịa na bar onogide bia no 5 bottles no 6 bottles ke nwaanyị ka ehi ya kpọ ụdị nwaanyị ya nwaanyị nwere ike ịbata na bar nwugide ṅụọ 6 bottles oya wide woman ịṅụọ 6 ka mụ nwoke ṅụọ ka ṅụọ 1 carton ịṅụrụ 1 ogbu agha egbu ịṅụọ 2 ogbu agha egbu ịṅụọ 3 o gosiri isi ga ịṅụ mụrago isi ga adịzi equivalent to nke man so kịta ife bụ man ihe mere ga-egwu ma bụ otu ibu ebe ya bụ ebe ihe mere ga-egwu ma mana ọ bụkwa ma karakta ebe bata na ba aṅụgide ebe nọ wozi nọ mba nwanne nya Saturday one lady na one guy dono the food girl okre black n'isi ihe ogologo black ukwu black ya na the guy dono ife ọ ṅụrụ ebe a 5 bottles trophy 5 bottles and otu nsi fia ọ na-emecha ka a divorcee ka m na-agwa gị maka na mgbe o biliri ọtọ abata m ebe ahụ bịa seletri 1 corner nara ha 1 bottle of hero na alụfa azụ pepe soup azụ ndụ pepe soup n'ọlụ na-esichalụ ya azụ ndụ na-eme m sọ ha nsị nwa na ebe anyị ga gote m siga ka m wee ka mụọ onwe m again ya na attention ya na-abịa ebe nọ ọnọkata binie si na ọchọ eje nyụmanụ ka o bini ogologo gaa na ahụghị ọ na-atara anyị ịdọchi ya ka m fụ chepu ike ife m na-ekwu n'obi m na dem gị na ofu nwoke nọ ozuzu ya nọ ga-efu na m nkịta anya ga-adị na maka ifugodo atam efu atam ebugodo m Timbaland n'ọba yie shọt ịgbago nwoke na-ebechagodo ebecha ọ dịzi ya ka ya dọmpụọ dị mmadụ bịakwute fennene ahụ ịmakwa na onye na-anwụ ọnwụnwa mbuli ibe a mbụ na ngada ndị ọrụ ya n'ike na ndọwa agha ike don't tempt me nkụkwa ya anya nwapa mwepụ oge ọ mechazi parị ya n'ibe niile nna abịa n'ibe nwa si bụ 5 bọọlụ nwoke gịnị ya nọ nwere ike ọ na-egonye gị mana ịmazi ihe ọ na-eche n'obi ya ọ ma na ịbụrụ anụ akwụ na agba nsọche gel na nwere ike o ji ụmụ na abụọ o ji si na be di ya pụta ma ọ na o ji ofu nwa a na-afụkwa ya biko sotu abụọ esi abalị kwa ogochalụ nke ọ ya nọ na ikekwe ọ nọ na rum ya ṅụọ ma o nwee be adị around ọ nọrọ ebe a na-aṅụ ọjọọ enugo ndị otu na-aṅụ biya so nwezi ihe ọ bụ ọ dịgo wide nwaanyị nwere ike ifend for herself those women bụ I can take care of myself ịchọkwu onye go ndị self those women can never raise children ga-adị loyal echi nwa ewu na-ata agbara nwa ya na-enye anya n'ọrụ nwa ga na-amụta etu isi ekwu okwu nwa ga na-amụta ya etu isi akpali ndị mmadụ nwa ga na-amụta ya how disrespectful dị nwa ga na-amụta ya nwa a mesịa before you know it ọ baa school anọba ha na school or join no bad gang you couldn't tame her when she was still under your care kita ọ baa na school ọ bago na another level egwu a na-emezi ebe ịmana style ha na aba ha anya nwaanyị ọ bụla efu na-agbara gị dị egwu nwanne chọrọ ụba hapụrụ ya moto gị ebe a were ụba shift kwuo omerecha ihe a ịnataba papa m na-agwa gị na ebe nne na-eme nwa na-eme where are we going? Things alasago never to get better again. I head into our doom because the girls enwe kita can never step down cable the man on top. No, factual equality in everywhere. Actual carrera. So what makes you a man to them is nothing. They are not seeing that thing. Especially those in a rich family or where a family will support any. He will feel that he will authority over her. He will highest divorce. A divorce, she's comfortable being a single mother.
That's why I'm warning against the single mothers. Nwa ọbụla single mothers i wee na-achọ ime entangle with that person. Echekwara n'uru. O nwere mgbe demerit na-adị more than merit. And the demerit aspect na akalizi demerit. That's why we are crying out now. To be forewarned is to be forearmed. See where you are heading to. At this earliest opportunity, start correcting your mistakes early. Start correcting them. Many families now are in disarray. So many are on the edge now. Some are on the brink of collapsing. I know they collapse. Nike. On a raging fire. From here to there, from here to here, on our spread. Next spread. At the end of the day, we are the victims. We are the victims. In the past 3 years, how many people? My friends say one way here, not on, as a result of a violent crime or harm or whatever. No. Many of them will be people. Yes. Okwa chalacha. Onwe message in the receive na adị ma what to say. Gwa me ihe ga-eme, gịnị ka mma na-agba? Ọgwa ngị break it up. Ọgwa ngị chụọ ya. Onye ọbụla anyị kọchala the thing, ọ gba ife ọ ga-agwa gị. Ọ ga-atara anyị ka o mee die etie ka ọ bụ na ọ gwara mana deep down ọ ga n'obi ya ụdị ha abịara ya ọ ma what to do. So some people in our on the way now had very, very violent, or as a result of iwe, who's known away group. Some accidents are recorded today, but as a result of iheme na bie, iwo jisi na bie wepwa, and so on and so forth. O wale benje na saba, kan lien ichon baga bob. Ijedi ake wala anya gị ọ bụ ilu ni ntabu ara ndaba atụ na Asaba ilute ebe a jụọ ese nke nwaanyị ana ije ebe a ifo caliber of men na-abịa ebe a ị na-ajụ unu na-erizikwe nri n'ụlọ n'ụtụtụ ka m na-agwa gị unu na-erizikwe nri n'ụlọ. Many men bi n'obodo a they don't eat in their houses. Hotels niile nọ na Asaba na-eju ihe na-ajụ ke ndị na-alahụ ya jee ka efe ya n'ọkwa married men juru ebe a. They are not there with women. Mụa na-agwa gị they are not there with women. Some people bi ebe a ka isi jụọ ofe oyi afịa onye na-azụ ka ọma anya ya. Enwe mgbe m na-ejekwa ụgwọ lahụ na hotel. Even so tell I in anya when na no chat weeks na hotel. They know me. And when we na ego m nwere ike o nwere last one m may travel ego m for 5 days. Metra no lo chakwa batakwa ndrokwa ana account ko. Many e ga afiche na ha bụ nwanyị, he buru nwanyị, ọ na nwanyị chụpụrụ ya n'ụlọ ka ọ ga-abịa buru nke a ga-anọrọ. Ụfọdụ na-ejekwa ụgwọ 1 month na hotel kwụọ ọnya once nọrọ gị si ebe a na-conduct businesses ya na Asaba ị na-ene anya na ị na-asị ije na hotel mgbe weekend abịa Asaba ite isi ebe agbaghị n'ojuna ite isi ebe ojuna ite isi ebe ojuna ị na-ajụ ọ gịnị na-eme. Ọ ya ka guys ji mụtazie ịma na ka mbunye gị expo na ka mbunye gị expo nwee bi Asaba ebe ọ bụ na ibi Asaba mee ka mmanụ nwee bi Asaba ọ bụ na ebu ga-ama ndị ibi Asaba ebe a mee indicate n'iru akwụkwọ ka m fịa na comment section. Achọrọ m ibunye gị uche ife ga-abalị gị uru na anya nwere
ka you were on the Savannah, okay, Kai wave, Kai will be behind you. So, if you are here, it is now hotel at Civil Ojuna, it is here Bojuna, it is here Bojuna. Most of those men, and well, peace, aside they are good. And where ya, he didn't dare, but he didn't dare. Ocholo ABC ga ju oyi awa nwa ya na kuleba Jesu olo mi ko bugodu weekend o Jesu ike ko rapo imagine mistake ko rapo e gba na newspaper ko rapo ebo ife amat or if I melo some people W0M finally Diana ka one girl I say and he died on top of a girl. But no since you know die on top of the wife. Nke ahụ on top of a girl, man of BP bụ ya. Ịmarọ. Nwoke na-ekozi eko obi erughị ana. Ka ihe nwoke ji ebutu. Ịmakwa ka esi wee waya nwoke. Ịmakwa ka esi wee waya nwoke. Some men can tell you na since 3 months, since 6 months, na nwunye ya na-edeny ya sex. Iche na egwu na-ajụ how possible. Nwunye ya ekweba ka o metụ ya aka. Onye chi ọjọọ nwere ike mbọsị o jeziri taa akọ akụkọ ọjọọ n'ọnwụrụ ebe a. Kọsị ịma onye ga-ada ya n'aka ya. Kwa 2 girls ka a na-eme interview ebe a. Na-eme interview. Ọ bụrụ na ha na nwoke ahụ nọ wee si na ha target ha bụ ka zuo di man ohi. Ka ha fara bịa. Wee je kee di man nke a na-eketọba mmadụ kechie ya. A na-emezi ka ezuo di man ohi ebe di man na-eme ka ọ gbagharịa ha were pilo kpuchie ya imi suffocate di man etu aka di man ti wee nwụ. Ọ bụrụ na nwoke a nwere peace na bie ị ga-anụ ụdị result you no go hear am na ana nke a nwoke ahụ kịta nwaanyị anyị na-ene anya kịta chi ya egbucha n'ewu hasịarị ọgwụgwụ nya ọnọzi ọfụma after na ọkụ ya gburu ya na ọkụ ụwa niile fụ the kind of man ọ na-anụ na ọkụ ọnọfụ ya na ọchị ya bịara nka. Most of them ga-adị very happy wee nwụọ. Most of them ndụ ede atọ ahụ ụtọ as long as na-emụchagoro ha nwa. Ihe a chọrọ bụ ka ị pụọ ka ha take over the business ka ha nọrọ obibe ndụ ha chọọ obere nwa ga n'ala ha. All their target. They don't need you. All very few. Bunde jiro di fe egwu. Very few are there to care for that man. The rest, yo. So as I'm speaking to you, I'm giving you 10 years from now. Now watch. You ga afụ na ịma na afụ n'iru akwụkwọ a. Come and attend our weddings. Yana. After all, December gara aga mmadụ ka efu gbankwụ. Na village mmadụ ọ na-egba nkwụ. No, bidogo ebe a. In your village, December gara how many places ka emere agbamnkwụ? Iche na ọsị ihe isi ike. Ọ bụrụ ihe isi ike. Onye ejighị ego ọkwụ deposit kama sị gbaba ịta. Si nọrọ that day na-agbaghị ya. O nwere nke abịa na be anyị bịa nụọ. Mụnwa na-ajụzi nwoke m ọ na-ekwado ya akwado. What is happening? Asị gị bute nke ọla ya obute ezu ebute nke akwa ala asị nwe ya ọmụmụ nwoke ahụ ọda nnaba asị nwoke bụ obi ọkụ na aka ihe na-emesi na. So at the end of the day emechakwara m finish editing. So nwere ndị ga-eje amago na osuru ezu mana amagokwa na nwa ka asị na ya akpọnye ha nwaanyị na ada anụcha n'ọka ma mgbe ọzọ ma ya kpọrọgodo nwunye ya nara na village. How many places ka emere agbamnkwụ? Ọkwa anyị na-anọbu ebe a December na-elu nna kiba na-akpụ ya invitation card a na-atụ ya stage wedding ma agbamnkwụ a na-atụ ya. How many ka conduct na your village last December? Easter agalefa agbọghọbịa nọ na-enuru di na bonu ụmụ okorobịa na one na bonu si na na-eje kpọta nwaanyị. Ọ nọ the decline. Ihe guys na ọkịta abụọ ihe dị ime ya mụọ. Yes, the guy take care of nwa ya. Ọ tụbakwa gị ime mụọ o take care of nwa na-ebiri onwe ya ndị ahụ. Ọ mago na ya ji ụmụ na abụọ na ya ji ịtọ. Simple. Ọ na-ebiri onwe ya life ya.
than get way be ever now what you see now again the anolo on the same pedestal but you don't provide it was a provide okay while you are the head of the family but any other thing he won't expect from you or the far from him you are not giving it to him nke artist ya peace of nwaanyị ọbụla bidoro siba peace of mind ya is nke mara na nwaanyị a bụ a very useless woman. I'm telling you my peace of mind this peace of mind abụghị na afụsị mara na ọha na dem come na post na peace of mind is non-negotiable this and that gbabakwa run n'ọka ha dị peace of mind ikpere ezigbo agwa iwe na-enwe peace of mind ikpe ezigbo agwa ọ bụ na iwe good character a good character bụ ya na-ebute peace of mind because there are people around you na-eme gị admire as long as they surround you your peace of mind is guaranteed all your bad character ga-eme gị you know with chaos within you the thing was coming from you what to exude with an tormenting and it's what is inside of you so once in a while people around you could see now the energy now from you the very very toxic so ya ka iji achọ peace of mind and achọ peace of mind achọ and achọ nye the man what he deserves he want that total peace in achọ owere ndị mmadụ ji ego ya jee nụọ nwaanyị ka ọ tọmentị bịa onweghị nke bịa n'ọgụ ka o cheatie on you mgbe ọbụla nwaanyị maka pụtara is cheated on me nene that woman o nwere bad character your character gịnị bụ cheated on you with gịnị omume bụ cheating ịla nwaanyị ọzọ abụrụ ya bụ cheating ụna ihe ọbụla bịara ụna amara ihe bụ cheating gịnị bụ cheating na nwoke mere amụ ya jee na onye ọzọ nata ebe a bụ cheating on you ịma ihe bụ cheating on you ịma ihe ọ bụ is a cheat na gịnị mere ochi cheat on you send ya be nna gị ịdọrọ be nna gị ọ ya bụ na ọ na-cheat on you because nature na ị na be nna gị bụ on a good even ọ bụrụ on a good stead now so gị ji ebe nna gị na ọ kwesịrị holidays ka ị nọ ọnwa na nke ọzọ sendịrị gị ị nabazie ọkpọbata nwaanyị ọzọ ọ ya bụ cheated on you ọ bụ na ọ debere gị n'ụlọ provide ya cover security assurance everything o provide ya no pụsị jee taa n'ilo napụtakwa ka esi na ọ dị cheated on you are you okay? You are not okay. Ask your father ma melody oma ask your father ma o mere ya ọ bụ na o mere ya why is your mother still here? Why didn't your mother leave? Was she making fuss about it? Was she dramatic about it? Nobody heard of it. Today na iru akwụkwọ ka ị bịara ebe onye ọbụla he cheated on you. Are you okay? He cheated on you. Ọ bụrụ na business you nwere somewhere ma contract gị ka ọ je cancel ife bụ na kama ihe a ị ga-enweta ihe a ọ je nye onye ọzọ ọ ya bụ no cheat on you. You deserve this thing rather na o nyere ya side chick ya ịlọ nwaanyị ọzọ enwe mgbe o ji bụrụ cheating ema na enwere mgbe eji design ọya ka ọ laba ofu ọtụ ọ dịrọ possible nature mere ya like that. It's not possible. It's even so with animals. You can see that a woman with sense can never leave her home on the premise that dear you're a mad person, totally mad. It's not enough for you to leave. It's not enough. You don't walk out of your marriage because your husband slept with somebody outside, not even in your matrimonial home. You will build to get home. You see where Njiwebia against our men then. If I were you, I'm not leaving this house for anybody. This is where I gave birth to my children. This is my 17 years in this marriage.
I am not married only to this man. I'm married to this family. Whether you like it or not, if our wife, yes, our wife. So why leave home? It's not the best way to express dissatisfaction. No, I will stand my ground. Hey, but I'm making I build this home. But say, make his weapon. I got my about drama, I got my about veggie, about age every corner of black and caddy. And you're going to go CML, but I'm my buggy. They want to be very in that for at the end of the day. Your presence in this family get no a strong footing in this family. Ever have been nothing. And if I make some mistakes, their right will not come to them. They vulnerable before the entire community ever seen it. So again have sure footing because you a legitimate wife. So you don't run away because of an intruder. You don't run away because they were lawyers. You have built this place. This is where they came from. So where are you running to? Even if you don't want that man to ever touch you again, yes, it's justified. And this man will never touch me again. You live for your children. I cannot run away. Finally, eventually, you got one man who got professor love. One day. Will you ever find a responsible boy of 25 or a man of 25 be comfortable to sleep with a woman of 47? What's your purpose? To marry a woman of 47 with how many children? Oh, I get checked. Then get a woman of 45 willing to open your legs for a guy of 30. Look at the age difference, 17, being a woman. On your ganogi. Or ki marry ano if ki bachelor. You must scandal if things goes wrong. If the year also, let's see money because at that age, a man that will come your way, is either not a divorcee, but not a widower. Gabia. Oh, whether any man or bona. Gabi no one 45 years. Bonya Toliato. Now no be wine before. So no be wine before when I bear your way. Nwoka na abia kita di 50 and above na abia gini ji anu be na wines. Ofu be choice ya. Oji hold the money. Okwado be ofuma kita ka okwado. You ga afu nwoke as a responsible man. As a 45 years old woman preparing to give yourself to a man, and this man is 50 and above coming for you. He has never been married before. This is his first shot. Are you seeing this man now as a responsible man? That's the question you have to ask yourself. Why this late? What's holding him? All the girls he has seen before now, what happened to them? All the women on allowed with him were considered eligible. Or if I can get a job. So eventually you open up for one man, and there is no guarantee that this man you are allowing to come into your life now will be better than the first one you have. There is no guarantee. Come here, are ready to leave him anytime, offer up. And I put it to you that no man 40 and above that can settle for one pussy all his life. It's not done, it's not possible. It's inachievable. You can claim to be a reverend father, you can claim to be chaste, you can claim whatever, pious, upe. You are not designed no for to eganala. Anytime when you consider ke labo for to elagidi, I gonna watch you be going down every day. Yes. Omukwanwa arụ abụgo na arụ akpọchaba ọfụma ị ga na-egwu dị mmiri na-apịtọkọ onwe gị ebe ahụ
maka amokenie ị ga-amanyarịrị ya somewhere ọ ebe o ji anyụ nsị ka ị ga-eje mmanya ya maka na ịchọ ka ị bụrụ a loyal husband. Onye anyị na-adịrị loyal to, onye na-adịrị loyal to, I'm sorry for you. You are not designed that way. Nature didn't make you that way. But all the good can wear restraint. All the good can mmadụ nwee discipline. All the good can mmadụ nwee self-control. Some women will always give a blind eye when they discover that their husband wiped outside. If I pretend they are like Nafamaro, Famabano for the betterment of their marriage. The man will always be vibrant for you. And go we can last for long. Otherwise, it's one once alone. If we deport them, they are attached to raising children in Nigeria under Tinubu's regime. And with the moment workers step out to get to the great beyond, what is ahead of you? Lonely journey with no helper. But then there are so many helpers around. People who are willing to take advantage of your vulnerability. They will step in, offer some help, tag and tassasi. Oh no, better when you want excuse or nadi or tago bonotago. Oh, will you get your brother home expect? On a chebu not to go at the tight or jabba or not is tight or young waffle or could not will you respect. Oh, why actually you go read by night? Oh, no, but I try now, Mogiam, Gabro, Tantam. Oh, why actually you go nobody wants to swim. So if you know you can't na boss, onye ruo si na nna nwunye eze nne ya nnọọ na nwaanyị anyakatara ya nsogbu nnọọ last week nna afụkwa na n'ihe a na-amụrụ anya na eri ya ka ụlọ atụzie isi n'ịta na mama ebele chukwu si na ya taa anya n'ebe osi na ọ na-atọpụ rank ka ha akpọ nnọọ mana nwaanyị akwụkwa taiga na nwaanyị ọhịa aka eze nne ya na-afụ ebutugodo akụkọ akọbazie ya nke adịghị interested ka enye gbachuo nke ya apụtakwa n'ala ya efukwa ya obido kwa chiodokwa interest onye ga-eriri eri dị interest adajụnatago maka orie na o nwere ike mgbe ya pụtara ahịa iju ọsị na ọsị tato iju ebe a na-anọsị tato ọ ya mere na ọ pụta esi ya nke ịgba ọkwanụ fon ya ji wee mebie nke nwekwe n'iwe ọbịa ọya ka ọkọrọ ya onye nke a chabaghị ọkụ ozugbo buru lọvụ bịa ụdị lọvụ eze ndị ya na-enye ọgwụ mgbe ọ dị ị ga-abụ lọvụ n'anya na abụ ọjọọ ga na-emekwa ka ị na-eburu ụtọ bịara nke nwanyị na-ajụzi he anya gị niile adịgo na nke na-etere agha ata onye nke a na-afanye onwe ya n'ike na-afanye onwe ya maka na abụ onye nke a kọgoro ya onwe ya ọzọ anyị na-arụ anya na-erikwe mechie ọnụ irie ịkọ kisantel ọhịa anyị nọ ọ bụ na olu arụ ikechi igbu ndị dị redi nọ maka ụmụ nwaanyị nọ na-enwuro n'ala Igbo a na-agụ ọnụ ebe ụmụ nwaanyị nọ di ya nwụrụ a na-anwụ aga na onwe every week a na-ada enyi ozu every weekend n'ala Igbo na-enyi ya ụmụ nwoke dị 40 and 50 between 40 and 50 a na-enyi more than 400 n'ala Igbo a na-akwa ozu steady gịnị 400 bụ local government na-abụ what are you saying every weekend mgbe n'ụlọ ụka ezinụlọ dị one a na-arụgote ka fa bịa iyipụ akwa ụjụ enwe mbọsị sọnde ụka 7 a ga-eyipụ mmadụ eto akwa ụjụ nke 10 a ga-eyipụ maka nke 10 bụ nke ndị ji a ga-eyipụ nwunye big man nọ ise akwa ụjụ abịa ebere ha na iwe niile a na one church ka a na-eyipụ na Anglican ka a na-eyipụ na Catholic ka a na-eyipụ na Methodist ya na ndị omenala nkọ a na-eme ụmụ nwoke a na-etipịa stedi a na ịmara generation a nọ kịta ihe anụnwa anọ na-abụ ụmụ ọla biri waya ha na-ala yagha
ha lachụrụ ijiji ndị refu ka a si adọsa chicken a na-adọ chicken ka a na-adọ gịnị ọ bụrụ na barbecue adọba afọ na-aṅụ biya na-agwa biya na-aṅụ a na-adọsa azụ ọdọ maghị ihe ọ mere were aka ekpupụ wigi tụapụ ya n'oche ka ọ dara briz ose adịghị afụ ya ọ na-ata ya ọ na-adọwarị azụ nwoke a na-eno biya na-aza kọọlụ ị na-eno biya na-aza kọọlụ nyanwa na-ada azụ bambambam adọrọba dọsasịcha ihe a niile nwoke eburu abịa ịgba ndị a na-akụ abịa ebe a iburu ha n'ịla nwunye mmadụ ikobe akpa nwoke ọbụla ibu na-eke akpa ebe ọ na-ala nwunye mmadụ maka a na-agbaghị eziokwu nwoke ọbụla ịfụrụ o wee kiri akpa maka ji ọ na-ala nwunye mmadụ nene nwaanyị a na-ayịrị ọ nwunye ya onwe nwoke kpọ nwunye ya jee ihe na-eko akpa oke o ji eme gị o ji afọ o ji agba transfa nke a akpa obu na kọndọm bịa ọmụaka esi ya agba ụmụazị nọ na hotel si wetara ya kọndọm anyị mana ya agba ahịa na-azụ a na-ada eji ike ebe ọda ada eji ike ebe na hotel rum a baa ma na-abịakwute gị ebe ahụ maka ịyakwa ya gbagote ịkpọ ndị nta ka ma ọ gbagote iwesịa nneke mmanya enye okwuo mmanya enye si achịtakwara gị 2 bottles ya wechara ya 2 bottles mgbe ihe mepere ọnụ si ya wetakwara m kọndọm mgbe ị na-abịa ada ekwu ụdị okwu ọ na-apụzi ijekwu ya n'ọnụ ụzọ ma egwe ya gị ji obuzie mmanya abịa ọ na-achọ ịbụ jezie ka igbochi ọnụ ụzọ ịgba ihe izu ya wetara gị ha ada ekwu price ọ bụ ije narị ya eche na nwaanyị afọ ihe ịnatara ya edebe ha mana ọ bụrụ na ebu arụba mgbe a na-eweta mmanya ka bịa nwoke m jee wetara m okwu chọkwa ndị ezigbo okwu achọkwa m ụmụ rọbichi okwu a ịma na ọ ga-ema ighete ka ndị mgbu ighete so nwoke ọbụla efurusi o na-akụrụ akpa ọ nwunye mmadụ ka ọ na-ala ha ka nkụ na be anya so ụmụ nwaanyị di ha tibiri etibia ka nkụ n'idiri nwoke na-ata ha ata mana ihe a na-agụzi ha finally kịta ihe a na-agụzi ha kịta ọ bụghị young boy dị 25 ọ ya nwaanyị dị 23 ka na-eme ihe skuul nọ na skuul na-eme ya kọt ya na-ajụ ugozi iwu ahapụ ndị rival court ka o si achụ nwaanyị a na-emegoro ihe skuul jebe ụlọ nwetara ego ka gị na-eme ebe ọ bụrụ yo chuga bọọlụ ọ na-amaghị biil ighọtago ọ na-amaghị biil ka ị wee na-sponsor lifestyle ya ma na-echesakwara ụmụazị ego ahụ digo hapụrụ oge erigide ya rituo ya o rituo ya agbakọ ọgụ n'anya n'ezie laịf ị na-ebi ka ị na-ebizi laịf a ụmụ ndị nwaanyị na-afụ laịf ị na-ebi mara na this boy na-ala mma ha na-anị na-asa kọl fonu ya dị ọrịngị ya edo atụzi nwoke ụjọ maka mpa ha nwụọna so ha ma na-abịa were fonu bịa nye gị ka ịza kọl ha na-afụ dị bọị na-akpọ gị na-anụ ka gịnị a na-eme asị baby I want to see na see what a na-ege see what ọ na-afụzi na voice ya bụ voice iji agwa mpara okwu before all of a sudden eburugo a soft person ebuzi nke a na-ahawo na-aba you find it's real love that you couldn't find in your husband now the man is late eburugo a soft woman yeri na ị na-eme ha na-epick you, they are watching and they are learning tomorrow onye ọzọ abanye n'aka ha emekwa ya so to what end you see that it never ends ọ bụ a chain ọ na-aga like this. It gets to that point when men will be tired of this nonsense and they will just be comfortable having a relationship. In South Africa, we are only into relationships. Ndị be anyị ụfọdụ na-eme ka aje gwuo lobola. Enu m eso eje negotiate. Lobola bụ ịkwụ ụgwọ isi nwaanyị. E negotiate go m lobola almost 4 times na South Africa. Agụọ ndị Nigeria ga-eje agụnye m nwe nke anyị jere na Free State jee mee
obodo dị iche iche anyị na-emecha jee akpacha akpa ịkwụọ na lobola ka nwaanyị a wee bụrụ ya legally married wife. Ị na-eje anụ nwaanyị na South Africa, ị nọ ebe a ụmụ mgbe oyi eruo ego ahịa adịzi gị n'aka like ndị a na-anatasị kịta wee nọkọta ọgọ nwaanyị anwụọ, ọ bụghị agba visa na gba plen wee jebe ebe ndị ọgọ a na-ekwughị ị na-eje akwụ lobola ma ụmụazị ibe gị na-eme friend na-eme relationship ije ebe a ka e bụrụ oge na-adị oge bụ na ọ karịa relationship where you can't get nothing. Ọ bụrụ your girlfriend onye ọbụla mana ọ your girlfriend nwere a na-eme na ọyị unu ọmụọ nwa ọ na-abụ co-parenting. Ọ dịgo mkpa. These are your kids. You'll be there in your baby's life. She'll be there in her baby's life. Ị na-achụ ihe ị na-achụ ụbọchị ụmụ ha abịa ọnwa ga-abịa gị na ha nọ ụbọchị oje ebe a na-eme ona ndụ ga-eto ogologo nwa ya gacha gị isi ọkụ very soon ị ga-afịa ọ na-agbadata is coming here. Ala ka esi mmanụ obodo adịna nke esi na-abata ọfụ oke taa bụ culture ebiri ebe they are coming with it. They are coming with it. Cheating divorce a ọkwa mmụta ka ụmụ mụtara ya ọ dịbụba anyị before I am able cheating before. Wee eziokwu in the 90s we able cheating. Ịnụnugo na nwaanyị a na divorce ọ na-asị gị you cheated on me. In that language even in the early 2000s ọ dịrị ya you cheated on me for that by amending the marriage. Ụdị akụkọ a kọrịa in the early 2000s. All from 2011, 2012, 2013 mgbe ọrụ oyibo ndị jesi obodo oyibo abatara soba the language peace of mind kwugheribe ndị nke nọ n'ụlọ pikiribia nke a na-akpọ Iron Ladies. Cheki ya nwa movie e mere mgbe a kpọrọ the film Evil Passion. Ama m watch Evil Passion. Onye play that role bụ that lady na-akụ egwu, one musician na enwe mgbe ahụ. Kedu afa that musician? Enwe one musician afọ ya as a high class lady nya ndị na-control power before emere Abuja connection na ndị otu. So such ladies her caliber bụ ndị abatasị ụmụ nwaanyị a na-ala ikifa. Eventually they were all divorcees with the little money family. How they live their life, they have their cars, they stay in their own apartment, they have their boutique, their salon, whatever businesses they are engaging themselves into. Before you know it, find a contract from politicians because no exposure of family outside where the mind to confront or to front themselves before politicians. We don't have a contract even when they are not fabric contractors. They're sitting in a hotel, no one can to furnish. To do this and this. Now they can go to hotels, they can go anywhere, they are free to be around men who are not their husbands. Now that freedom can be also na force or na tofuto when they can go and sleep in the hotel. Why are you here? Imagine a lady going to sleep in the hotel. It's unheard of in Igbo land before. By and by, civilization. Those women divorce with their husbands and they live that life. Ona turn their talk. Favuzendia as their influencers. That can be as an influencer. How are you influencing our people? Positively or negatively? Never like anything negative. And this freedom, you don't want to submit to this man anymore. You have to work out your head there. Because this man is trying to curtail everything about you. Keep under control so that let these children grow in the same environment to avoid a chicken of nonsense. But you chose this life. That's why from 2010 to 2015, a record on a massive divorce rate than Igbo. Where what I can at lockdown 2019, 2020, all is out of hand. You know why from 2016 by 2020, Rassad. Or Nagasa.
Because those girls who know they don't even know what is they don't even know what is marriage. A man that provided shelter, provided everything, bought you a car, started up a business for you. He knew the gut and the temerity to challenge his authority. He were God to even walk into a hotel premises, everyone and with a lady, challenge here, disgrace here, why, what for? At the end of the day, you discover no abu boss, what's the meaning of that? Kerifa abuni money when did the just yabata? You choose the record where I tell you, I don't know, you're not about the animo, but he bully a journey, no, just cast any man. And it is sorry. It is sorry. Many men here lose millions, lose their future because they are last hope. Before you are no well, find different one many things work out, lose so many things. Because not but a Jezebel who refused to accept the fact that I'm a wife, not a husband. If you are not ready, do not marry. Stay with your father. Better still, rent your apartment, stay on your own, and decide not to marry. Oh, well, okay, there. Is it already? Oh, well, okay, there your way. Remember, boy, let him be your boyfriend. A man or boyfriend, can. Do not get into marriage when you are not fully prepared. Your mind, your soul, your heart is not there. You are still thinking of your ex. So if you're in trouble, protection, then you cannot hide under that name. Thinking that man who I dare him or be comfortable. This man will be capable of church head in the on why is very happy. Owebe nwa ọgbakọ iyikọsịcha aka gị niile a yie bukọsịa kpuchisia ịpụta ị na-eme onwe gị na ichezie na ụmụ nwoke niile a na-afụ ịma ihe a na-afụ. They can come and embrace you, hug you, record you, this and that. Deep down, they know that you are good for nothing. Aligning themselves with you. None of them will even want their wife to get close to you. The people that will surround you are still your kind. Literally get your route. Those ones who don't want to submit to their husbands, who are willing to sacrifice their husbands, societal ladies. Too bad. Well, that is that for you to understand why so many men has left. Why anyway crashes, accidents, untimely death, sudden death here and there. Many men now on daily basis because of BP. Some women self within them, they are ready to fuck even your friend. You know consign them. Each man, but I draw man enough. Are you even man enough? 2 minutes man is even talking. Oh, now I need to go. Maybe a 2 minutes man. Man, I'm going to go 2 minutes man. Oh, yeah, as a man, no fault to the one in Israel. Labia, no, maybe they would tip ya and war, eh? You move for, who brought one, check outside. Now, if you're a doctor as a man able, who got eating with a woman? Okwefu aka ahụ ị ga na-ehu nwaanyị n'ike. Aka ahụ ị na-ehu nwaanyị n'ike. Ịma ihe ha pụtara. O nwere many things ọ na-eme n'arụ. Ọ na-achịkọ bụ mgbe a na-achịkọ bụ na-repair ego na-edozi. Your mental capacity bụ mgbe a ka ọ na-egro. Ọ na-enye aka for stimulation. Ndụ ga na-anata nwa ọbụla tụsọ niile ewu nwaanyị aka n'ike. O nwere ndị bụ na o dina na nwaanyị edina ya n'elu. Ọchịrị aka ya na-abụ nwunye ya n'ike na-apịrị ya. Ihe ahụ ọ na-eme the equivalent to
nwoke ụrụ ara nwaanyị na-amị ya akwa nwere onwe ihe anyị na-amịchata n'ime ala mana ihe ahụ ị na-amị brain gụkọ na some people aghọta ya na ịghọta nke mgbe ụmụ nwoke ji aṅụ ara ị ga-ajụ n'onwe gị nwaanyị ụmụ nwoke ji aṅụ ara nwaanyị nwoke ji aṅụ ara ọ bụ ụmụazị nwere ihe ọ na-amịta onwe ya mee okodianụ mana data ọ na-aṅụ ara the man is healing. The man is healing. Ọ bụrụ sọ na na-aṅụ ara n'ọka igbu na-ede nke na-edere mmiri asị na ya na-arị ara o nwere nke ihe ji ọkwụfụsịcha agha ahụ ese mmiri ihe emeghị ụmụazị na-abịgo ka mgbapụrụ onwe m egwu How was with that play next jacket, oh boy? There you go. That's what we do. So when the back can never tell this in Jeddah, no, I don't know, man. For the fact that I know I'm on live for some days now, I came out and I kind of earlier. We're still coming back again tonight. I hit here the way it is. The truth. And you, man, now in our program, Nayada Akuyamile, we just give it, I will serve it as it is. Thank you. I would like it if you can share this video so that it will get to a lot of people. For guys now to learn. You know, as much as you're trying to save your what, somebody somewhere is trying to spoil things for you. Ndị anụma mụọfa ka na-amụ akwụkwọ. You get to that point, instead of you to choke, you let go. You get me? Kama ọsọ ga-atagbu gị. This is inu ikpeazụ m ga-atọrọ gị today. Kama ọsọ ga-atagbu gị. Rapịa ya fepụ. Yes. Mmadụ bụ oso bụ bat Tinubu kama oso anụnwa inwudere kama ọ ga-atagbu, let it go. Thank you. If you are not following, try and follow. If you have not subscribed to our YouTube channel, please do so. Subscribe, please subscribe. Thank you so much. All right, you have a wonderful day. Enjoy. Joy Rivendo, you're just joining us now, and we're signing out. Uncle Prince Omukwe, let me love you and leave you now. From me, it's much love. Bye.